Gaa gwa onye ama na mụ na nwanne m ekpeziele. Gaa gwa onye ama na mụ na nwanne m ekpeziele. Ihe a wụ the Unified Igbo Project. Anyị na-agagharị mba na mba, ebe nwere ebe Igbo nwere ụmụnne, na-agwa ha na ha wụ nwanne Igbo. Ụfọdụ ihe na-eme wụ na ndị a, ụfọdụ ndị amaghị ha ama, ha amaghị, and anyị ga-ebido kụziwere ha. Anyị ga-ebido kọwa kọwa onwe anyị ugbu a na with the help of social media. Anyị ga-ebido kọwa kọọ akụkọ anyị. Ọwụzi onye ọzọ ga-akọrọ anyị akụkọ anyị. Biko, ụmụ Igbo, ọ bụrụ na nke m na-eme dị unu mma, ọ bụrụ na unu chọrọ ịhụ na ụmụnne unu ndị nke nọ na mpaghara ebe nke a na-akpọ Rivers, mpaghara ebe nke a kpọrọ Delta, mpaghara ebe nke a kpọrọ Edo, mpaghara ebe nke a kpọrọ Benue, mpaghara Akwa Ibom na Cross River na Bayelsa, ọ na ọ dị unu mma ịhụ na anyị jikọrọ aka ọnụ kpọọ onwe anyị ofu ofu aha, kwekọrịta, nwee ike, nwee olu, biko nụ, tụsasịa na ozi a, tụsasịa na ya. O teele m sụwara grammar, but asị m ka m were asụsụ Igbo wee kwuo okwu nke a. Anọ m n'ala ebe m na-ejikọ Igbo ọnụ. Biko nụ, soronụ m tụsasị ozi a, na-atụsa ozi a. Kpọtanụ ndị ọnụ na-eru n'okwu ka ha soro na-atụsa ozi a, mana ọ maka na otu a ka a ga-esi wee jikọ Igbo ọnụ. This is the Unified Igbo Project. Biko nụ, chukwunyerenụ m, tierenụ m ka anyị na-eme udo.